Ụtọ Nwanne. Chemie echiche ala ma gwa m ihe ọzọ nwere ike ịtọka nwanne n'ụwa. Ebe o biri pụta ụwa ka ị biri, ara ọ ṅụrụ ka ị ṅụrụ, otu ọbara na-agba gị na ya n'ahụ. Ntakasị ahụ na oke ọchịchọ dị n'ụwa emeela na nwanne anaghị ejizi nwanne ya akpọrọ ihe. Ụmụaka nne ha zụmara azụma na-ama na ka enyi esila adị, o nweghị ihe ka nwanne n'ụwa. Ndị bịara ụwa sọ ha na-achọ onye ha ga-akpọ nwanne, onye ọ ga-abụ ha cheta obi esie ha ike n'ụwa, onye ha pụrụ ịgbakwuru ma ụwa tawa ha ọkụ. Ndị kpọrọ nwanne nke ha mkpọkọrọ ihe na-agagharị n'ụwa na-agbasi mbọ ike, na-achọ ka ezinụlọ ọbụla tisaa dịrị ka nke ha, ka iro na ekworo ju ụmụnne obi, ka nwanne ghara iji anya ọma na-ele onye ọbara jikọtara ya na ya. Jụọkwa ndị ji nwanne ha kpọrọ ihe, ha ga-agwa gị na nwanne ha bụ chi nke abụọ ha nwere n'ụwa. Olee ihe ha ga-emewa n'ụwa nwanne ha aghara ịma? Nwanne bụ isi ihe niile. Ụwa kwuo itiri, ọ bụ na nwanne ga-agbata ọsọ enyemaka. Nne na nna kwọchaa aka were ịhụnanya zụọ ụmụ ha, zụnye ha obi nwanne n'ime, ọ naghị anwụ anwụ. Onye ọbụla ga na-elepụrụ nwanne ya anya, ha ejikọta ọnụ ka ukwu azịza. O nwere ndị mbọ niile ha na-agba n'ụwa na àjà niile ha na-achụ bụ ka ọ dịrị ụmụnne ha na mma. Nwanne dị ụtọ, nwanne bụ ihe ukwu. Adịghị ere nwanne n'ahịa, nwanne dị ụkọ. Ndewonu, abụ m Ugochukwu Benedict Alugbe. Nọdụnụ mma o.